life, every day, late at night, not okay. All I want, and I pray, all I need are some better days. Fuck me, I'm looking in the mirror, so foggy, but I've never seen clearer. I don't really think anyone can save me, and honestly I'm not really sure I want saving. I like to be my own worst enemy. There's no risk if you don't try at anything, so I'ma just keep buying everything. See you in the next life, have to be a better me. I don't think that my head's on straight, gotta flip it and grip it and go and get an x-ray. What's wrong with me? I just feel weight pushing on my chest and it squeezes till I suffocate. Better change my mindset, meditate. It's pretty cool that I'm alive and have better days. I could walk, see, hear, I should celebrate. Think I could change my mind, maybe elevate. Living life, every day, late at night, not okay. All I want, and I pray, all I need are some better days. Yeah, all I need are some better days. Cause all I want, and I pray, I believe in the better days. I'm kinda stuck between a rock and a hard place. Biko men ko haneze mara fa gị na onye bụ Mr. Sunday Okafor aka nwa mụ na Chigbo Egbe General. Ọ ga-adị gị na mmadụ ama aka nwanne. Biko anyị fọrọ tata bụ ụbọchị gị gwara ọhaneze ka ọ dị gị n'obi tata. Na ebe m n'ime obi obi m jupụtara wute aṅụrị because na ọhịa nnọrọ nneche nche were si so wara m ga-eme na tata na-eme ogo gịnị about to eme gịnị complete the thing. Obi dị m aṅụrị because na Chineke mere o ji wee bụrụ chi nke mbụ imegoro mụnwa dị ndụ na ha dị n'ụbọchị taa nke Igbo mekwa mụnwa as a human being na-eme wedding as in person na otu ụbọchị m gara wedding ya adị m extra happy today and that's what Chineke nna ya bidoro ọrụ a garụkwa dosi njedebe n'aha Jizọs. Amen. Ekele m gị. Thank you, sir. Ka ihe bụ nkwenye na-ekwenye be gị nke unu biri ya ejikọtawa ọnụ aka ọnụ taa. Ọmarịcha m ụtọ m
Otito dịrị Jesu Kristi. Ndị hụrụ n'anya, anyị na-achụ àjà n'ise nke njikọ aka ọnụ di na nwunye Sọnde Okechukwu Clement Okafor na Esther Uche Akpa. Anyị na-ekele Chineke maka ohere nke Chineke nyere anyị n'ụbọchị tata ijikọ ha aka ọnụ na ọmụmụ di na nwunye. Na-arịọ ka Chineke too ya jiri aka ya jikọọ ha aka ọnụ gọzie ya ma alụmdi na nwunye nyewe ha ọmụmụ ọzụzụ akụ na ụba ogologo ndụ na-arụsi ike na ịma Chukwu na ịdị asị ọzọ nke Chineke si anyị n'ofu n'ofu mkpa anyị ka akụ nke mkpụrụ obi gwara mmemme akwụkwọ a agbamnkwụ ife ndị ọzọ na-echere anyị n'ihu n'ụbọchị taa chi nyefee n'aka Chineke nke Chineke bịa nwere ọnọdụ unatụ isi gị maọbụ eze mkpa ndị ọzọ na-ekpere
n'ụwa tụwa niile.
ụfọdụ ndị Farisi bịara ịnwa ya site n'ịjụ ya sị o ziri ezi iwu mmadụ ịgba nwunye ya alụkwaghịm n'ihi ihe ọ bụla. Jesu zara ha sị, ọ bụ na unu alụtabeghị na site na mbido onye kere ha kere na nwoke na nwaanyị wee kwuo sị, n'ihi nke a ka nwoke ga-eji hapụ nna ya na nne ya rapara na nwunye ya, ha bụ abụrụ otu ahụ. Ha abụghịkwa mmadụ abụọ, kama ha bụzi otu ahụ. Ya bụ ihe Chineke jikọrọ ọnụ, mmadụ ekereghị. Before the Jehovah was sacrament to matrimony, which was happy Pamado, Kama House. Yeah, we didn't on Mother Baker. I shall do what even the Jehovah, I don't even know, I don't really see what I say, not just the class. We can walk into the family by a marriage matrimony. Sacraments came here over here. Now, Kusioka, I don't think I will not buy it. I'm not going to buy it. You know, I get you, we're bound now. We'll put her away. Na anyị ga-abụ n'ozi anyị witnesses. Ịfụ mbọ ihe a bụ iji uche aka na-eguzoro mana ndị mmadụ na-emebi ihe. Ọkwa n'ihu nke mkparịta kekere na nwoke na nwaanyị. Nwaanyị ezughị oke, ọkwa na nwoke ka esi emezuo nwaanyị. Woman. Nwaanyị ahụ bụ onye inye aka nke nwoke. For collaborative efforts in a marriage. Kayota or Francis said there is no perfect family, no perfect man, no perfect woman. No in any church no katata or saints. Or matter. N'ụlọ ga na-enyere onwe na aka n'ịzụrụ unu niile, complementing each other. Onye inye aka. Nwaanyị ga onye inye aka nwoke, nwoke ga na-enyere nwaanyị aka. Ọ dịghị mma naanị ihe ha ga-adịrịrị ịbụọ, ha ga-ejikọ aka ọnụ. Ihe ọ kpọrọ bụ nwoke na nwaanyị. Abụghị ndị na-redefines marriage na-eyezi another meaning. Let us say nwoke na nwoke, nwaanyị na nwaanyị. No. Nkụzi Chineke na nwoke na nwaanyị. Adam na-ebi lekwa akụkụ ahụ, lekwa osisi oke, nke abụọ ahụ. So nwoke na-eji ijikwu n'ọnụ ụzọ pụrụ iche. Ọ bụ ịgba mbọ ihe pụta ndụ ahụhụ ihe. Maka na ụlọ ahụ n'ọta ọgwụgwọ ma mkpọrọ ọtụtụ aka. Biko, dị uwe mgbe. Ebe afasị taa, Clement! Enwere ihe eji nwere nsị. Esther ga-eji isi kwanye ugwu. I nwere onwe gị dote nwoke. Ọgbakọ ka na onye nọ n'okpuru ya, kedụ mgbe ọ bụ dịrị nwoke, mana Chineke na-akpọ si aka nri kwa aka ịkpa aka ekpegide. Esta n'ihi iji sọpụrụ wee mụọ ya sọpụrụ pụrụ iche, ọ bụ amachara bụ isi aha ma right.
na-emerigo ring na ya nwere gasị taa ọ bụ n'ihe ahụ ị ga-eji ịhụnanya na-asọ abụ ya nke oziọma ọ ga-ahapụ ndị nọ na-eje na-apara na nwunye na ya papa mama ije na nwunye maka gịnị ọ ga-abụzi ụkwụ n'ịkwanye ugwu na-esoro ị ga-eju ewu ụgwọ bụ ịhụnanya ebe aka ekpe ịhụnanya tọrọ atọ na-eji ebi na mmasị maka na asị na ịhụnanya na-ekpuchi ọtụtụ mmehie maka na onye lọvụ ọ bụ ọsọ ya bụ nwaanyị tọpụtara efu ndụrụ anya nwaanyị ụbọchị mana ịkara oge na-akpọgote n'ọtata ndị ọzọ ga-esi na mbụ ndị na-amụta amụta agbamakwụkwọ ndị nlekọta chafụ maka ọzọ onye ofufe nke nzukọ na ihu ndị ụka were gbanye mgbahọ site na nkwado nke Chineke. Kristi na-enye ndị ịhụnanya ndị a ngọzi n'uju o doro unu nsọ site na baptizim. Ugbu a ga-esitekwa na sakramenti pụrụ iche nye unu Kraịst ya na ike iji were kwudosie ike ebe n'ebe onwe unu ya na iji were rụpụta ọrụ ndị ọzọ dịrị ndị nụrụ di na nwunye. Ya bụ ajọ unu n'ihu nzukọ ugbu a unu kwupụta uche unu. Clement na Esther ọkwarị n'obi unu ka unu siri ka o siri pụta na-enweghị mmanya ọbụla ka unu bịa ebe a kwee nkwa ịbụ ezi di na nwunye. Unu dịkwa nkwadobe iso iwu sakramenti ịlụ di na nwunye dịka ịhụrịta onwe unu n'anya na ịsọpụrụ onwe unu na ndụ unu niile. Adị m nkwadobe. Unu dịkwa nkwadobe iji obi ụtọ nabata ụmụ nke Chineke ga-enye unu, zụọ ha etu iwu Kristi na nzukọ ya si chọọ. Adị m nkwadobe. Ugbu a etu unu chọrọ ịbanye n'ọkwa gị na nwunye dị asọ, jikọọ n'aka nri unu wee nọrọ n'ihu Chineke na nzukọ ya kwupụta nkwekọrịta nke unu. Esther. Esther. Moab Clement. E were gị nwapụ Esther ka e bụrụ nwunye m. Ekwe gị nkwa aga m akwụsị ike n'ebe ị mana ọgaranya mana ogbenye mana arụ ike mana arụ ọmụmụ aga m na-afụ gị n'anya, aga m na-asọpụrụ gị ụbọchị niile nke ndụ. Amen.
mana ahụike mana ahụhụ aga m na-ahụ gị n'anya aga m na-asọpụrụ amen. Maya kwado mkpekọrịta ụlọ emume nke ụlọ gosipụtara n'ihu nzukọ ka ngọzi ya jupụta ime unu ihe Chineke jupụtara ọnụ mmadụ ekerekwara ya Nna na Nwa na Mmụọ Nsọ. Ka Chineke gọzie mgbaka ndị unu ga-agbanyerịta onwe unu iji gosi ịhụnanya na ịkwụdosi ike dị n'etiti unu Nna na Nwa na Mmụọ Nsọ. nke na-egosi ịhụnanya na nkwụdosi ike na Nwa na Mmụọ Nsọ. Amen. Nara mgbaka nke na-egosi ịhụnanya na nkwụdosi ike n'aha Nna na Mmụọ Nsọ. Nna anyị nọ n'eluigwe n'ime obi azọpụta anyị n'anya chekọba ọnọdụ gị Chukwu ha chepụtara na si n'ụlọ ka gị na-asa nyere ha aka oge si na Zayọn na-elekwasị ha bụrụ ihe ike nke ha oge ihu nke ihu usekwa nọrọ ahụ ka mkpakọ nwere usekwa na ya bụ ụlọ ayịrịa o Chukwu anyị na-abịa gị na-ekpesa ụmụ odibo gị ndị anya obi amaghị na-echekọba ụzọ imere ka na-apụghị na-abawanye n'ụwa ka ụmụ odibo gị ndị a ejikere site n'ike nke na-adịkọ ọnụ site n'aka site na Kristi ime n'anyị Chukwu gị ebere pụrụ ime ihe niile okwu niile were okwu ya gọzie unu ka o kekọọ obi unu ịhụnanya dị ọcha ga-adịrịzikana amen. Ka unu si n'aka unu weta ngọzi nke Chineke ka ịhụnanya unu nyere ha chiọbara unu ọhụrụ ise amen. Ka udo nke Kristi dị n'oge unu ya na ezinụlọ unu oge niile ka unu wee ezigbo ndị enyi ga-akwadebe unu ka na-aghọrị ka na ugwu ka unu were ebere enyemaka zute ndị ga-agbapụta unu na mkpa ka ngọzi ahụ ekwere ndị onye ebere na nkwa bịakwasa n'ezinụlọ unu n'uju amen. Unu wee ndazi n'ọrụ unu ritechaa uru niile ka unu ghara inwe koroko na mkpa ka agụ akụ nke ụwa ghara iduhie unu ụzọ kama ka uche unu na obi unu dị na akwadobere unu n'eluigwe amen. Nke ezigbo ndụ unu fesie ya nke ọma na alaeze ya dị n'ụwa nke a ka o dubata unu n'alaeze ya dị eme n'eluigwe amen. Site na dịbara Yesu Kristi nwa ya
onye gị na ya na-eme na-achịkọ n'otu nke mmụọ nsọ Chukwu site n'ụwa atụ ụwa niile. Congratulations. You're normal, Kenan. Lord, accept our offerings for this newly married couple, Clement and Esther. For your love and providence you have brought them together. Now bless them all the days of their married life, as they through Christ our Lord. Well, it's about you. Can you do it? All presidents of what he says are not there as each able nke otu ụdị na ụtọ enweghị ngabi nke udo wee kekọọ agbamndụ dị na nwunye ka adịmọcha na ọmụmụ nke di na nwunye dị asọ bawanye ọnụọgụgụ ndị ị ga-eme ka ha bụrụ ụmụ site na mmụọ nchepụrụ na amara gị dị ịtụnanya ọ dịbara ma ọtụtụ ụzọ dị ịtụnanya ị na-eme ka ọmụmụ bụrụ ihe na-achọ ụwa mma mmụọ nke mmejuju abụrụ ihe na-enweta akwụsị akwụsị na asị nsọ nsọ na
Really, I'm going to God is ihe omimi nke okwukwe dị were ebe anyị na-echeta ọnwụ na mbilitere ọnwụ egwunyere na Chineke nsọ nke nzọpụta na-enye ekele niile mere na na-adịtasịrị mkpụrụ mmiri na-efe anyị tụmara arịa ka mmiri ekete dị na ọbara Kristi pụta nye nkọbọrọ nsị na mmụọ nsọ iwere ncheta sịrị gị ọzọ mee ka ụzọ gị gara Pope Francis na Chọba John na Egypt chetakwazi ụlọ na ndị njikwa ike mbilite n'ọnwụ ọhụrụ nakwa Joseph Nnazi ndị apọsọ ndị Nnazi na ndị nsọ ndị Hamshas Teresa dị asọ ndị mere nchekwa gaba wata keta ebe ndụ ebe ka anyị chekwa ọrụ etobi n'elu n'elu site na Jesu Kristi site na ya bụ Kristi na n'isi ụlọ na n'ime ya na ịkọ n'otu nke mmụọ nsọ ka asọpụrụ n'otu n'ime sadere Chukwu na-achị ike site n'ụwa tụrụ ebe anyị nwere ụmụ ihe ndụ ọbala eji kwesịrị Chineke Kristi ka anyị were ndụ n'omume nna anyị nọrọ n'igwe Now, for Clement and Esther, who come to Count's altar at the beginning of the married life, so that they may always be united in love for each other, as now they share in the body and blood of Christ. Holy Father, you created mankind in your own image and made man and woman to be joined as husband and wife in union of body and heart. Now grant that as they begin to live this sacrament, they may share with each other the gift of your love and become one in heart and mind as witnesses to your praises in your marriage. Help them to praise and home together and give them children to be formed by the gospel and to have a place in your family. Give your blessing to Esther, your daughter, so that she may be a good wife and mother, caring for the home, faithful in love for her husband, generous and kind. Give your blessing to Clement, your son, so that he may be a good husband and a good father. Father, grant that as they come together to a table on earth, so they may one day have the joy of sharing your feast in heaven. We ask this through Christ our Lord. And I'm going to try to come on, when can you call it? Yeah, you don't go to Kuchigi Selection. Give away the donation, Airbnb. We don't call several of them. In your return, people, they can then go to.
Naina kwa chapel choko. Hani manda winte watu chile. You have given us this new Christ to unite us with one another and with you, as you have made Clement and Esther one in these sacraments of marriage and in the sharing of the one bread and the one cup. So now make them one in love for each other. We ask this through Christ our Lord. Praise the Lord. Praise the Lord. Hallelujah. Enwere ihe Chukwu mere ebe a. Ọ bụ na enwere ihe Chukwu mere kụwara Jizọs aka. Clement Okafor, ka anyị kụwara Jizọs aka. Enwere obere mmemme anyị ga-eme n'oyi ọma mkpụrụ mbụ ka akụrụ ka abachara akwụkwọ. First fruits. First fruit. Ha ga-abịakwa anyị. Gọọmenti na-eme akwụkwọ nwanyị from my observations. Mana wa teta na echebe okwu ya ama. Sịrị ya ihe ọ bụ ezigbo tempe. Yes, ha chọrọ aka ọnụ chekwa ụka. Otuto jiri Jesu biko ọnọbi dị gị mmadụ ịdị ebe atata na-ede ede na nanị dị n'ụbọchị tata fere Chineke aka bụ ọbụla biko fere Chineke. Praise the Lord. Biko mụ na ezinụlọ na-akwado tata otu sọmọ 5,000 naira tek. One ya nkwado. Biko ebe ọ dị biko bịa sọpọtụ biko ya dị ndị okwu Chineke. Ọ dịghị ntị. Hallelujah. Eji m ohere a na-akwado Sọnde n'ihe gbasara agbamakwụkwọ ma n'ụbọchị nke taa. Ọ ihe ọ nọdụrụ m n'onwe m.
Tata bụ January 3rd o mere 11 years mana onwe m n'ụlọ nke m. Bụrụ ihe ọṅụ. Tata ka o mepụrụ nwunye m Chineke adịrị ya ndụ n'elu ahọ ndụ. Tata bụ enyi nwoke bụ Sunday na-emekwa nke ya. Anyị na-asị ka Chineke iwe otuto ebe ọ dị ukwu n'aha Jizọs. Eji 5,000 na sọpọtụ. Thank you. Happy anniversary as well. Happy birthday to your wife. Wow, Sunday. Thank you. Lunatic again, that's a change. Kachukwu na-achị ike niile nye unu aṅụrị nke ya gọzikwa unu site n'aka ụmụ unu. Amen. Ka onye nwe anyị Jesu Kristi si otu nwa Chineke mere unu ebere na-enyere unu aka mana ọgaranya mana ogbenye. Amen. Ka mmụọ nsọ nke Chineke na-egụnye ịhụnanya ya n'ime obi unu mgbe niile. Amen. Ka Chineke jike niile gọzie unu, Nna na Nwa na Mmụọ Nsọ. Na Nwa Isa Osebo. Confirm. All live. Wonderful.
Thank you very much. Okay. Chairman, I have to show you your mother.
Recha Mala Waka Ulaka. Okay, I like a little Chilake. Chilake, who are the Soya Kala. When you marry Helen, Chilaka, I go to Tolaka, you could see me, you could find Laka. All the Bible, we go to the heart like a pop Chilake. I don't say I told you not to your Balaco. While I say, I ain't got numbers, you have alone wine, I jeep, Chilaka, Yay, or welcome wine. You cannot make a lot of do. I took a job with I don't want to allow Chilaka. No, you can one. I have Jesus Christ. Amen. And then man, if you know I can so if you chairman right? So one of the occasion what's in our own way to us here make a better margin. One agenda after the agenda, what's in our automotive. As a member, one of our to us here. Guys, I am seeing as in the car. Tôi dù phải ta ngồi với nào rồi mà ta muốn nếu là rồi thì chú à thì nói qua bài của mình cũng các bạn tôi cảm ơn anh tôi đấy anh em họ nó là anh thì nó anh không muốn được không sạch mà cái đó là anh đi qua bên công ty I'm a technology. Yeah, I want to get I want technology. That was working. Yeah, that kind of so sweet. And they appreciate good thing. Never is no law. Not Sunday. We don't appreciate. Never is no law. Sunday too. So let's go around and people open for problem. Let's go. One time that's for my chairman. Who will not watch it? Because there's a not support every summer with the summer of 2008. I have voted at Buka. From Nigeria. Because if I log in, you'll be before the world. And Yamaka, I'll go for Jimmy to my relation to the body. Yeah? I'm going to go there in the way around you. I'm going to 2,000 whatever. So, what about 1,000 naira? What a word. Imagine.
believe in God. Biko aha m bụ Madam Ọchamma Kpagakụ. Eji m aha Sunday and the Esther wee mee nke a. Ọ bụ onye tere kọlọ nke mbụ bụ ndụ, nke bụ ọbọmụmụ, nke atọ bụ ekụ ha ga-echuso ụmụ ha zụọ ha n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Thank you, Jesus. Biko sụọ n'aka, nwere m ya aka. Biko ọ bụrụ na unu mepụ anya n'ọdọ onye afọ keeki a. Keeki abụrụ keeki ụmụ. Ọ bụrụ na o siri ike, enye gị n'akụkụ. Madam, biko anyị chọrọ ịkpọ ndị mmadụ 10 ga-asọpọtụ nwoke ike. Biko ọ bụrụ na mmadụ 10 a, ọ bụrụ na ekpere ndị na-asọpọtụ nwoke ike, anyị ebupụta ike ọ na-asọpọtụ ka ọwa dị. Ọ bụrụ na ọnwa ndị ntazi ya maka mmemme Sanites 2025 na-asọpọtụ nwoke ike, na-asọpọtụ 10,000 mgbe na-agụ ego. Mgbe efutere ego. Ada mana orang mana kan? Ada tu orang mana? Ada tu, I need to madu 10. Ia jitu 2,000 orang di sana lagi. Madu 10. Let's go. This one is good. Ada orang mana bawa? Ada siapa tu? Ada kaca. Ada siapa tu? I need to say, they're not from other place. I'm from another place. I'm from another place. I'm a baby now when I'm going to make a money. I'm easy. I'm a little money. Let's not go there. Let's not. I'm going to tell you. I'm going to tell you. Thank you very much. Yes, I am an advocate. A person in the money as for me, money. You see, 200,000. I'm on my own. I'm on my phone. I chose it. I know the same thing. I will not because you're living on money. Because I see here it is in the it is in the toilet to take care. Oh God, this is every day. Every day, I am not the boy of the because I took a hand. I'll get this here.
atụrụ ịwaka oke biko ihe njicha ọkụ ụlọ ịwaka oke anyị chọrọ ka anyị ji mee enwere mkpatụ gwara ka o jiri waka oke mana ahụ enwere afọ ọzọ anyị eji nwadị oke ka ahapụ nke ọzọ ka anyị goziela afọ onye mere anyị ọbịa ihe ihe mekwa anyị nwere naanị ụtọ just ihe ya bụ ụfọ adịghị fala con que dico ai toro spiano di bene dico ai wana che faso ai toro ji tutto fa o wa che dico kai na tin spiano apa bu tutto apa bu ya da ba aya wa kuri na pa fa wuri na ka ke ta ko isi wa pero no so ta fa ni ne ya ko so ta pa na che ko dico kan to no di ko je S U S. Biko anakugbara aka ebe a. Biko kụọ n'aka. Uche biko chọrọ ezigbo egwu. Mana ezi egwu na. Mana ezi egwu na. Ese na-agbala egwu na. Na-akpatara egwu.
si gụbọzi ekele gị o afọ nke o si wee dị wee sị na afọ m mba ịgbala mmemme a wee sị na ezuru ka eme sị ka ịgbagodo ọhala eze ife jikọta agụla nwanne anyị nwoke na-eme mmemme n'ụbọchị taata onye na-eme mmemme a bụ Sunday Smart ofu nwa amụrụ na Chibego 1 Mgbọgwụ 2 na Mgbọgwụ Kingdom ọ ezigbo ọkwa aka m ọ na-adị na mma very well but not somebody nwa obiọma watch I want to see battery from yesterday. I'm very happy. And all my friend it came on Abram just anyhow friend. I'm on the wine. So Oto will come now with it. Oto Yakubaria, come on and me. So it's work welcome. And I'm going to make a business with Febe on Abuja. Akalangu ezo eka ajawan akalangu wala sna gade kalamma o ala ba sna mmemme anyị bịara ife niile itifu na njem a ọ bụ ego ọpụta ma ọ bụ okwu na jọ ga-abụ achị gị mmadụ bụ na ha Jizọs ọ ga-adị ka aja ka echo na ndụ gị ị na-arụ ga-afịa edichara biznes gị ma sna ga-adị gị na mma o awara ihe ọzọ gị n'obi nwere ike ịgba ọhala eze chọrọ ịgba ọhala eze bụ onye ọbụla nọ ndụ ya ka ọ na-ebu ezigbo ndụ because n'ezi afọ ka ego ị na-anya onye ndị bịara ebe a na-abụ ndị mbelivu nọ ezigbo mmadụ today o nwere ndị bịara ebe a ya sị nọ ndị ahụ ji ego asị ha nọ n'ebe ahụ bịara ebe a ndị a nwere ike isendịrị ego esendị na onye hụrụ ya n'anya kpọ ya mkpa onye bịara ebe a adafụla ya bụ isendịrị ego ahụ mana ọ ka mma ndị bịara ebe a bịa ndụkọta mmadụ ga-eji aga so onye na onye ọbụla n'ebe a ndị ndụ ka ọ na-ebu ezigbo omume ekele gị o onye na-asị na ọ bụla ịbụ ana ịnọ na saịtị na ọ bụla ịbụ mma na ịbụ nkwụ elu na-asị gị ọ ga-adị gị na mma o chigi jide ka iji na ọ ga-adị gị na mma ekele gị